Ijele si that na ha na-eche jpac okwu anya ọnụ nwanne anyị nwoke bụ jpac na ọ ka nọ China and na a na-eche na ọ bata na a ga-eburu ya. Do you understand me? Maka mmadụ bịa na kọmentị ebe ọ na-eme vidio wee sị Ijele that ya make sure na ọ bụ na jpac bata na asị mee ya arrest by DSS. Do you understand me? Ọ na-accuse jpac na ọ dị dice ọ na-support Telo or something like that according to the comment. Now mgbe na-ajụ kedu ife nwanne jpac mee, kedu ife okwu, kedu ka o si wee support ndị Telo, because ajụjụ ka m na-ajụ. Now watch the video ka ịnụ ife Ijele speak ikwu concerning jpac to the extent itself na asị na ọ na-eche ya too much na report eje China bunata ya. Ma na jpac ọnọzụ China ka ahịa ka o jere ezu, mana I think na ahịa ka o jere ezu na emechakwa ya abata. Mana watch the video. So I say, Ijele, make sure jpac is arrested, but let him come back to Nigeria first. Let him come to Nigeria first. Okay. When you get to occasion, when they go to, they post them, hey, let him come back to Nigeria and I know his location. No, no, say me, I know they talk too much. You see my father, me. If I get any evidence, say my father do any where we say government in here, then go arrest her. Me, I go tell them, say me to go carry her. Let alone a different person. jpac never come back. And you get where we go wait for him reach. I go Ministry of Foreign Affairs. I go NIA. I go NIA. I been don't change the name for the passport. In photo day there now to arrest person for China no hard. So every single, when I say every single person, if you like, be my mother. Be my mother. You support this thing, Biafra, no be me and you. Like, I go even help deal with you. So no use me play. Okay, unu anụgo ife ya bụ nwanne anyị nwoke bụ Chuka of Igbo Ijele speak kwuru ebe a. Ịghọtago ọ dịka ife associated with Biafra. Mana abịakwana na Nigeria enwekwara ife a na-akpọ fundamental human right. Onye ọbụla nwere opinion ya. Ọ bụ na kedu afọ ya bụ jpac bụ opinion ya ka o kwuru from the reason why eji wee na-threaten na aga arrest ya. Ole sisikwana nwere ife ọzọ mere anyị amarọ. Ịghọtago enwere ife a na-akpọ general opinion, whether not support Nnamdi Kanu or not support Nnamdi Kanu abụrụ the reason why eji okwu na ya arrest jpac ma ọ bụ na ọ bata. Ekene m unu, ma help m share this video ụmụnne m.